video now. And let me tell you, another way I want you to think about this thing. They did not go to EBUKA for miracle. Yes. They went for money. Ego. The girl did not go to EBUKA because she wants to see. Let's face the reality. The girl did not go to EBUKA because she wants to see. But she went to EBUKA because all that help EBUKA the money. Ọhaneze ndị Igbo abịakwana m ka nsị abịa ọzọ biko na ụmụlọ ọnwụ unu mana nwere ihe na-efere mba ụwa ka jisinye na bụ vidio one blind girl jelo Zion. So mgbe a na-ekwugide okwu anụnwa mgbe aga igbe yesterday I think ọ dịkọ yesterday ka da vidio break so ndị mmadụ ga-ewepụta wee kwuba okwu wee na-asị na-amakwa this girl bụ onye ọjọbọ ka ọ bụ ihe akwa the same girl Skibo nyere aka mgbe nwanụ. So mmadụ wee kpọlọda ga-ewe naba Lagos ka o wee jee Zion maka mgbe m fụrụ Attire na chọrọ m ikwu okwu nwee sị oke a blind man, a blind person, a blind girl bịalụ. What is your ultimate priority prayer? Ị kwesịrị na-asị na Chukwu nna megoro ka efu ụzọ maka na ụzọ anụnwa bụ the main thing. Ụzọ anụnwa mmadụ na-afụ bụ the greatest gift. Ụzọ na brain of reason bụ the greatest gift, one of the greatest gift Chukwu nyelu mmadụ apart from life. Instead of ya asị ka eme gị ka efu ụzọ kwugodi ka efu ụzọ fe na-afụzi na evangelist Ebuka Obi agwọnwụhụ gị mana ibido request way for material things. Blind Bartimaeus nọ na Bible, the only prayer ọ chọka bụ si mee ka ọfụ ụzọ, si mee ka ọfụ ụzọ. Mana ngụwa inwe opportunity to come together to one-on-one with evangelist Ebuka Obi. Ibido request we na-erepụ gị na-esikwa na-erepụ gị na-eme gị nka because even mgbe bido nwa story this girl na mgbe Skibo nyere aka, there is nothing like issue of rape. Ihe m nwere idea bụ na atụbali ya ime ọ bụrụ rape, and according to her story mgbe ọ sị na ọ chọrọ nwa ya abụọ mmụọ ka nwa ya na-enedu ya anya maka na ọ da afọ ụzọ silo bụrụkwa keesi Aba bịakwa Lagos onye agbalịa moto ha na-abụghị ekpa biznes ha akpa ihe awụ biznes arrange ka ha meli ha mana Chukwunna abụọna ha ike n'ọgba. Chukwunna bi n'eluigwe bọrọ ha ike nenekenenu vidio ka Apama na Skibo si wee gbapụ onye bụ that girl afọ. You are blind, which is the most as important as that girl blind now. I believe that every day of her prayer point should be God, please, I want to see. Yes. Get help. Meaning that you can't with the blindness. Say, what kind of help? Even the EBUKA Obi was even trying to help her go the right thing. I just watched that video now, and let me tell you, another way I want you to think about this thing. They did not go to EBUKA Obi for miracle. Yes. They went for money. Ego. The girl did not go to EBUKA Obi because she wants to see. Let's face the reality. The girl did not go to EBUKA because she wants to see. But she went to EBUKA because all that help EBUKA the money. Yes. So, Right. If I should speak now, hey, Kelega. God bless you. Listen to me. We are Igbos. We love money. Before I wanted to the stage, to the altar. If you go there talk about money, you bring out my percentage. Because people say if you get C, no percentage that come out from C. I just watch the video. Now the video of my guy they discuss here. You are blind.
It's like when somebody is crippled, you meet a man of God, you know that this man of God get power. And man of God asks, what can I do for you? You say you want drive Benz. You are crippled. That you want drive Benz. How you want drive Benz? Are you not supposed to tell the man of God, for many years, I am crippled, I am deaf and dumb, I am blind. Please, I need to see. I'm doing my Skibo. I'm 110 in the like a past EBUKA. On actually my hand before I make anything about it. Go and watch that video. Go and watch that video. EBUKA been through that thing so many. I just watched. It never reached 2 minutes. I watched that video. And after that video, now I see Skibo live. EBUKA be awesome. Countless time. What do you want? Then for EBUKA to prove himself, EBUKA said, "I will send your child to University of Now they don't carry a foundation. And you know that foundation now. Attention. Attention. My brother. Second chance. God, amen. No, but crowd, see, Elaine Meregi. Ebe, as you may be the ego, I am Now, let me tell you, even when they go to Assam, say, what do you want? EBUKA gave illustration that blind Bartimaeus, illustration of a blind person that met God. Onye kasi by the name of Bemu Hasm, let the eye see. By the name of blind Amama had the man. Bemu Notus. Blind Donatus. May I see again? Yes. Only for the example. You know, I don't know how our people they reason. Honestly. But Skibo, let me tell you another thing. You know why you don't blame the girl again? Person when can they go there? They don't already have meeting. They don't already organize a meeting. They don't already something is this is the point. Yes. This is the reason why they are going. Yeah, yeah. Here we script better than the Anaka. Here we script better than the Anaka. I swear. The person where carry am come from Aba to Lagos. From Aba to Lagos. Skibo, why would you joking? Yeah. For that girl to be respect you, all disrespect again. You understand? Because how she name first? Those people help her from the Ishi time. How she able to have before they make any attempt? From Abraham Listen to me. Most of if you want to help anybody, help the person. Come on, because sometimes it gets this way. We say if you see him, you will zero your mind not to assist anybody again. I swear. Bro, this is social media. Make I tell you, my niggas stay here. I know they tell you what to know happen. My hostel guy called me and said, please, you get this woman with the hospital. Come. My nigga called me and said, you get this woman with the hospital. Come and assist these people. And I have to tell you, bro, all the things where they see me do online, I don't do it in affliction with any political person or anything. So that when God wants to bless me, God will bless me in full. Sure. When we went to that hospital, me and my guys, with my money, the little one I have,
Boy, that guy, 100,000. We gave 100,000. What said the woman say, "Why am I doing to cause?" You man, why every day? People, they hear me. We went to the hospital and gave the woman 100,000 from my own pocket. You man, letter or two man go and have a miyabi also. He make it, but we take on. We take na miyabi also. How far? Even if you were me well, the woman sim na ha chorela na mbia kwala ha nugo. It's not funny, bro. But just that I went there, saw the condition of the little baby. So most of the things you see online and you say, let me pity this family and help them. They are using it to make money. They are using it for business. I'm coming to go this video now. In Benin, ya kabaru share ya. Kando ọzọ wee na-afụkwana ihe na-afụ kabaru na-agba notification gị onwe ike na-enweta notification mgbe ọbụla itili video ọfụ na efele mbụ. I wee na-asị biko dododo onye ọbụla manụ na-use that girl for business purpose biko ha wepụ aka na nya bụ ihe. And you being the girl a na-use kwana kedu mgbọsị ya ama ihe achọ ka use gị ka e wee gain ego. Okay, tinwezi ya na for example na evangelist Ebuka obi abịa mele gị ebele move by the spirit. So ke ko mele gị ebele duchu na nyele mmadụ aka sị ka enye this girl 200,000 akwụ na eke ya within onye kpọta gị 100 na bụ ihe bụ ezigbote ajụ ya. Ekwugo m ya before na Facebook na ajọ ndị anụnwa bata Zion ọfụ kịta chukwu nna nyele evangelist Ebuka obi aka to fish them out before he mebie ihe. Ajọ ndị mmadụ ha ebidogo from ile oche kịta ha arrange ego mmadụ ọ bụ na evangelist Ebuka before onyele ya aka ma ndị na-enye 200 500 apụzi ha eke. Biko nụ onye nisa video kabaru share ya ka onye ọzọ wee fụkwanụ na ihe anụnwa bụ arrange from the girl to ndị kpọtara ya according to ndị mmadụ girl. Biko nụ